Kwenye pakwara moto nka? Ọ na ya wa moto no isi okwu ajiri kpọwago. Ihe shi na moto no pụta ọwụ ya awụkwa na position ajiri kpọtụ ogo. Ihe mere na ụda ị ga-egwu obi nwoke. Ihe mere na emene. Ka ebe aga ngụ egbukule mmanụ wetu obi. Akọkwala. Anyị garo eriwile ha bankri wu na eriwe ebe niile da na bi. Ịbịa dịkwanụ ngwa ngwa. Anyị nọ nwa anyị nọchitere gị anyị ha iwu ụmụnne gị. Ya wụ atọ n'ime otu dị ngozi ya wụ otu nne eji. Izu ka mma gịnị na nne eji. Anyị baa ga na ka iwuru obi ọma. Napụta ya. Anyị banye n'ime ụlọ tọchata ihe ya eji ya na ya kwa ala jake nka ka akpa ike ka nwoke ka ha ga ka wee nwoke ka ewu So how do you see the phone now? Beautiful, beautiful. I'm telling you. And your hand I go tornado. You know me this brother saying case. I was not here, God Joe. Please Jackson. Oh God. How many long time. Please Jackson, what want me now? About 3 days ago, even when a guy, you know. No, my name is Ojionu. I don't know, my mention career here. Yeah, but a boomba. Oh, wow, you told William. Oh, come call now. Oh, yeah, won't get to America. So you let me go. I could so you let me go. Oh, for them there. Haitian village where I'm in Baru. That's a casualty time. Hello to no. Oh, do you want to know? I know one. Come just say, it's okay. Yellow. So, do you know when working on a like it in Ben? Man, I'll tell you, I want to sound like him, yeah, Mom. I want to sound How do you know what so behind you? Go to cook cake on there. Who call? I will April Fool. I will April Fool. I am not a tampo. I am lying so. I am more connected. What's that? Who knows? I'm going to say, I'm going to overheat. See, no, no, Maconia will go see no walk out by our boy, but one under Brabia. I said, I bog, Cabano, no, a lot. I want to go say when you want to. I got bogus up. I want to go to Roger. I'll go. So you hear. I'll go now. Hey, everybody is here. Your papa, yeah, and what has been them so young. We better not get out and get down. In your name, Banso Badiga, I was natural me. Hey. On your load today. No, one nigga bought again food. I didn't know about Jesus way, Uchenni and no. I didn't have it here. We can get you now, Jesus go now found now one song. Amen. Then I can because I did that. I'm going to him on every table. True top. And I think we go to Nadiana. I'm meaning, we're taking me
nwa mmiri awụ ọkpara ọnụ ogologo ṅụrụ mmiri gị bụrụ ozu ọkụkọ dọịga na ka ọnụ bụ ozu nwamkpi na ozu ọkụkọ ụnụ ndị rị mma ite ozu nwamkpi mụ na nwunye nwaanyị onye rị mma ite ozu anụ Chineke mee Ojionu ya inwe ọdatiti ịma aka n'efere nwunye m Ojionu ma azata Ojionu bụrụ ọnụ anụ Ojionu kwesịrị ekiriri Ojionu ni nri ejiri ya ọnụ Shina dining table mpọ Shina table mpọ ure melon spice ka ejiri oyi mana na-eshiri ya esi enyi ya a ga-eche ya aja ọkpụkpere tupu ebutere ndị eshiri ya melon ma ọtọkwa ụtọ rarara ka da-agara n'azụ ngwa ntabi iro aga m atacha Ojionu bụrụ ọnụ anụ ee orange apa apa sini bidinya ini berakasa Manem, Therefor. I'm a musical. Oh, okay. Oh, no, anytime. My point can go Thank you. I'm grateful. I'm so happy. There, Mike. Elekwana uwe kai. Igwa nụ m na m gotere na ga-ahụ na ị chọrọ akwa m gotere gị. Eso? Igwa m niile ị chọrọ akwa. Akwa bụ nke m mere ọda. Ọ bụ na ịgwa m n'ụlọ na-abịa na akara m ịgotere tụrụ na ọda nke unu wee dewe na mgbe unu batara unu ịgwara m. Ịgwa nụ m na unu chọrọ akwa. Ajụjụ ahụ ịgwa nụ m na unu chọrọ akwa. Ịtọrọ ọda. Ịtọ ọda. Ọ nwaanyị dịka ị ga-aja ajụjụ ahụ. Ị chọrọ akwa. M tọrọ gị ọda. Onye ị ga-aja ajụjụ ahụ. Lekwa ohu akwa. Nwunye gị dọwara na wardrobe. A na-azụtụkwa ọnụnụ m ka ị ga-eji ana ya sọ ndị na-eme ụdị omume eme under the possess ha nyego gị nsogbu spirit of ogiaso jọkwa ndị prophet a ga-agwa gị ya a na-asa na-ebubusi ego lavishing money into language. Bịa ego nke gị akwa ego m ka ọ wụ mgbe m na-achọ ego m ọ na-anya ebe ahụ ka ego m na-agwara m anya n'elu ego m ọzọ gịnị nwoke mmemme ha anya mata ihe Michael mata ihe awụfụsịwụla ego awụdụ mmiri ọṅụṅụ awụfụsịwụla ego na enwere ihe eji ego eme ka ile ụmụnne go atọ n'ime otu nne eji ụmụnne eji anyị dị atọ ndị ụmụ ha ọkabịa ụmụnne go ka ibi ha kwa anyị ịchọzide ịma ma anyị dị ndụ ma anyị nwụrụ anwụ ma anyị na-eri nri o ma ya dị eri nri ọ sọsọ nwunye gị bụ onye ma gị buo nta gị ka gị igbo bụla lue gị ka gị mmadụ na anyị chọrọ akwa otu anyị were gịlekwa ụmụnne gị anyị wee ọrụ aka ụmụnne gị anyị wee kpocha ada nne gị were gbawasị akụ hụlekwa ihe oyi nwunye gị yiri shanshan bụrụ nwa sikwensị ya o yi sikwensị n'ụkọtọ ya yi ekwensị sikwe n'anyasị otu ka enyi gbenwe mana eke mere n'iyi akwa zobere ya afịshu ego mmadụ ihe eji ego eme
Ojionu mgbe kpata ego m n'ebe ahụ ime otu nchịkọta afụfụ wee kpata ego m kedụ ka unu bịaziri ebe a na-agwara m anya n'ilu ego m akwa ego m ka ọ bụ ngwa na onwe gị gburu onwe ya ụkachi ịnụ ka nọ gazi na wodrobu nwunye m na-ele nri anya ya akwa ihe nketara ebe a ịbịa n'ụlọ m eme unu ga-akpachapụ anya unu n'ime ụlọ m ọkwa ụlọ m ka ọ gwa na-abịa ebe a na-agwara m anya ozuola ịka lọtara alọta chai ụmụ di m biko nọnụ unu ewela iwe enu ọrụ efe wụ nsogbu unu achọdị m ihe ọbụla na-akpasu m unu iwe achọtọdịghị m ya achọ biko nụ mesapụ m ihu ọ bụ onye nwere nsogbu ọ bụ onye efe nwere nsogbu ya ọhịa olekwe ya zọla gị nsogbu gị obi bekwe ọkwara efe ka ibere enyi ụmụazị ibe bebere m ihe ọtọ dị mkpa nga dị ha ihe ibere wee iwefe nwunye lekwe efe iwe efe nọ na watapruf wọshịrị yiri iwe adanne echekwa m n'ọbụ mụ na gị so eje ije a echekwa m n'ọbụ mụ na gị so eje ije a ntụgharịzi azụ ahụghị m gị ole ebe ị nọ onye ụlọ ya nọ na-agba ọkụ ọ na-achụ n'oke onye ya na nwanne ya dị n'iro ọ na-akpọ n'oriri gịnị ka m ga-eme wee mete gị mma gwa m ife m ga-eme ka obi wee dị gị mma gịnị ka m ga-eme wee mete gị mma Ojionu nwanne m nwoke ịmakwa Mike emeele ma ghọta na ohụrụ anyị bara ya na onweghị uru ụmụnne ya abụọ bara ya kamgbe isi ka m nọ na-ekwu na-eche na-atụle adanne ihe mere ugbo egosila m na nwanne anyị nwoke iji ha anya anyị na-ekwu ya kamgbe isi na-atụle ya na-ekwu ya na-asa mana nke ugbu a o doole m anya na ihe na-eme nwanne anyị nwoke agba ha aka mana ihe m chọrọ ịgwa gị owu nke ọbụla ataghịrị ya ozugoro na agwara gwọta ya n'ọnụ ma mịwọta mma kpọọ n'ime mmiri kpọwa ma mịwọta afọ napụta ya nwanne anyị nwoke anyị ga-anapụtarịrị ya onye nwe maka onye ngwụ nwoke omume ọkabịa nwoke ahụ ọnụ ọcha ka mmadụ ga-abịa n'ihe m nwunye m otu nne eji izi ka mma na nne eji ya bịara ịtọrọ m ụda gwa m otu nwunye m ga-esi ahụ anyị n'anya na otu nwunye m na-esi gị onwuchi ike ime kama o mee m nwụọ Chineke nna mana kekwana ihe anyị ga-eme ugbu a anyị kwesịrị ihe ndị ahụ anyị wepụtachara n'otu anyị haziri si na anyị rute nga anyị ga na-eme ya anyị kwesịrị ịmalite mewe otu ihe ma ọkwara abụọ oge anọdụ emekwa mgbe emeghara ọdachi adanne wetu obi ihe ọbụla ọwụ ihe ọ ga-awụ iji mee hụ na a napụtara nwanne anyị nwoke ọwụ ihe m ga na-agba mbọ ịhụ na mmeri ya adị mma emeriri ya ọwụ ịgwọ ọgwụ ọwụ ịga dibịa ọwụ ịga chọọchị ebe ọbụla ọwụ otu ụlọ ochi anyị ga-adịsi eme ya hụ na nwanne anyị nwoke a napụta ọ ihe anyị ga-eme whether through diabolical means or through Christianity means or through otherwise mụ na gị abụọ anyị ga-ahụrụ isi na nwanne anyị nwoke a napụtara ya ọkwa mmi onye ụmụ ha ọkabịa ka mmadụ ga-abịa n'ụlọ anyị ya bịgwa ya otu anyị ga-esi eme ya nwoke ahụ ọ n'ọcha mba nụnụ ada eme ya eme onye ọnwụwa ozi na-eri ji gakwa ga-agwa nwunye nwere gị nwoke gakwa ga-agwa ya sị na m sịkwa ya mee gịnị ya bere ebere ya mekwe ka o totoro ya n'abụ ya kowa maka m ji aka m kọwarị otuto ahụ ọ gịda ala ike ya anụla m ihe kwuru mana ịmago ihe o ji dị ka onwe otu obi si emeghe m oge anọdụ ka anyị were ehihie chọwa ewu ojii nwere ihe na-eme adanne gaba ga-alakpuru ụra kwe nwere keesi a ọwa aka m keesi a wa obere keesi na keesi ndị m na-ahandụl ịmagwere keesi ole m handụla ịmagwere polisi keesi ole m megbere n'ụwa were ego mesi anya ịmagwere mmadụ ole m gburu otu a chọrọ ikpe otu ruo n'ụlọ ikpe ha kwụ ụkwụ ka m were ego otu a sobiga ha klozo keesi hapụga ihe ka ga-agara ha m ụra ihe ga na-echere m gbawa otu ị ga-esi alụ di
ịnụkwa ya na-agwa chere m otu isi alụ di gị ha na dị ugbu a nke m agwụla hapụghị ihe ọbụla gbasara maka Michael hapụrụ m ya n'aka chewe echiche lụrụ di nye m efe mekpe ahụ ụzọ mee m ga-eme kwezi ya m gwara gị gaba biko mọla efofu ma abụọ biko sese ka ịzụra ka udochie biko nọ ana zụrụ ha ọgịnịzi oge ketara ugbu a ka ha bịazi ebe a na-agwara m anya na ihe ọbụla m na-egotere gị megotere ya gwa na onwe gị sef amadụ m ihe uche gị oge ọbụla na-egbuchi na ọgụ ọdụ gịnị ana m alụtara m ọgụ biko kama ihe m na-ekwu ma ọla taa echi sesi ka akpọrọ ha biko ka agaga zụtara ha efe adị nke ngote gị biko adị nke ngote gị ozugbo achọ ihe ama otu kwesịrị ịbịa ayọm ọ bụghị ịwakashi anya ọ gwara gị mara akọ ya ama m ụmụnne m a na-awaka anya ọ gwara gị ịnwe ha anya otu mbọchị akwala nga a nara gị ọnọdụ ị na-aghọta ịma ngwa ọnụnwe gị na-azụ m gotere ha ịma m ejim fisikal kash ejim fisikal kash ezi m gotere ha ọnụ oge ọbụla ma ịma na na-enwe bọjetị mgbe ọzọ ma ma egotere Thank you, honey. ShopRite at least ma kpọrọ Thank you. Esola. kedu eji ndị a n'ụlọ amanụ ga-agara n'ọpụpụ na n'ọpụ kedu ọrụ nkwado a na-akwado ihe awa eze ka dedu na-ewuli iwe biko abịala elele anya sọ ebe niile agbala blak samba anyị nwa n'ọkwa na blak ya dịbọ ka anyị gaji egbugba mkpe anyị sị ka anyị leta eto onwe anyị nta ọmụ ya ji ige ka ihe kekwara pụta m ọ nọ n'ala igbe otu ihe awụ kekwara pụta ngwa ịpụ mehiela anyị ụzọ ịpụ gbahie ihe gị ihe ga-ịpụ gbahie na ihe gbahie mba aga m elebe m na-aba aga m nwoke meghee dọọ onye nwunye gị ya ka m gaa n'azụ ọ bụ ihe chere kwa mgba ma jibụlụ ha ka m gaa n'azụ ka nwunye gị na ọga na-esinu ka ha enwechi ike ime Ojionu hapụnụ ka m nọrọ n'ebe a nọ ihe a wee ebe m kwesịrị ịnọ esi onye wee Ojionu enwekpe ebe kpọm ahụ na m gwụrụ ọnụ ji bie gị ọnụ ele ụdị ihe dị heke so m gaa n'azụ ka nwunye gị na ọga na-esinu ji kpọm ha ka m nụ ihe moto nwunye m car of my brother ihe moto na ụwọ enweghị m ike ịnọ n'azụ plan gị m na ọga na-azọ kwa nne anyị pụ ụgba ndị mmadụ na-ele anyị ha hụta m na nwunye m nwaanyị ka iwu ụmụ odibo anyị wụ housemaid ndị bọị ọgụdụ awụ ọkụ ihe moto nwunye m brada mkwudo na ama ụka onwekwana ihe m hụrụ n'ihe Ojionu kwuru ọnwa ihe ọjọọ okwudo ụka ọjọọ unu egbuo ya mkpụrụ gị mama awụla gị mpụta otu onwedo onye mkpụrụ aha nle anya oche ihu ejule ntị gị isi na oche azụ lekwa n'anya oche azụ ezule mba ịga na but accommodation wụsara ada nne m kwụ ka ịkwụ ka nne m iyiri mma anyị nne m mụrụ m izi ka mma na nne eji biko ka m okwu na ụka elu ka m nọrọ n'azụ ịgwaziri m ọdụ okwu ahụ ọ bụ gịnị mmanụ zi ebe a awọ m nshi n'anya nye ụdọ gịnị anya bụrụ na ọsọ ụkachi akwụkwọ dewere iwu ka ndị aletibe anyị ka ị bịaba na-ekwugbu onwe gị gịnị ụkọ nọ ebe a na-ahụra m anya n'ụlọ m kwa mgbe m nụrụ nwunye m ewe ego nyere m akụnụ bịa ebe a ṅụọ mmanya buru mmanya lakwa enweghị unu ewukwa m ji ụnụ ka ege m ga na nwunye amaghị ha aṅụ mmiri debe uko achọkwa m ụlọ ihe ahụ shiri na shishi n'azụ ya nọdụ ọ dịghị dị ma na amatụrụ na ụjọ Michael melala ume
Michael elekwele m gị anya ama m na ihe ime ka anọdụ n'ọbara anyị elele m anya hụ ebe eshirigere go nga eshigere go ọ dị etigere n'ebe nkume dị elu ahụ n'ime bọtụlụ ma ọ n'ime ite ka eshiri gị kwụchie ọ bụ ihe iji gị were wara pa na-eje ga eje ha ejechi ihe ụwa amana anyị ma na nnapụta ka anyị na-anapụta gị ihe uri anyị abalị ori anyị na-anagụ m napụtago nna anapụtago na olulu ọnwụ napụtago nnukwu ụlọ anyị ma anyị na-aga ya ihe opiti ụmụnne nwere n'ebe nwunye ha nọ anyị masa wurugo na-eme maka wuru otu ekere mbụ izu ka mma na nne-eji ụmụnne atọ Chineke kere ekekwa anyị ote mụ anyị ote amụchi anyị ike ya gawa outside ga bụrụ outsider bubute ka mgbe gị siarịwọ a na-eme gị n'elu gị na-ama na ọhịa agwụrụ mana nwunye m nwoke nwunye m na-agwa gị asị gị melala ume chitekpe nwaanyị na ị na-agba biribiri ikpe ya nwaanyị gị kpe ya nwunye gị ị gara aga lụọ nwaanyị ka anyị gbara gara gị a ga-emere gị ọfịrị ma gị lụọ nwaanyị ị na-ana hapụ ịlụ nwaanyị onye onwebedịkwa ọnọdụ nga anyị onye ahụkwa m ya dịka nwoke dedo okoro enekwa ihe m na-ekwu ha na nwunye ha gaid ihe wọ so ị nwebedo ọnọdụ onye na-enwede ọnọdụ ọnọ ntị ị kwesịrị ịbịa anyị na-aba gị na-aba ka anyị nwe ụlọ Adanne bịa baga moto anyị nwunye m stata atọ njin gị Adanne bịa baga moto igwe ya isele sumudo nye nwunye nwoke ya ṅụọ sumudo asụ ude ihe ahụ na-eme maka Chukwu ọ dịghị ama ọzọ ihe ga-eme unu as far as I'm concerned now, each every now and then, after mentality. You know that's a new pregnancy. Only I got chop here na the mbo. Ele ma kpori okwa rie ntari Igbo. Ogbe ele ka amusi gị na ibede. Mo ga n'ọdụ. Ka pro nwoke kpọsị ya n'ụlọ. Ya nọ ga akanya bara bro bule TV doshi anya. Omi ka na-emere Porsche. Ndụ mmụọ kwakwa ya ọkụ n'ime. Nwaanyị alụlalụ. Ebe ya bịa n'ezi nna m bịa be tara ya ụda. Nwaanyị ọwa onye ọda. Ọmọkọ na anyị bụ ndị ya ha nọ. Echa m nwoke ahụ ọ chabara ikpetere m ọnụ onye ụmụ ha akabịa dịka m aga m akabi ya nye ụlọ ọgwụ ma akabido esikwarịa m ahụ ọ tọgacha m ọchị kwụrụ toshi jikọlie na ị ga na-azọche ya jikọlie ekweta n'ihe kewanụsị ya nwụrụ anyị nwoke ke kacha njọ nwaanyị emeela ya eleshit lekwa ihe ọ gara ya n'olu 1 2 3 tọrọ aka ya elie ahụ ahịa bataminate dị shop mmeka na-emere Porsche taa ka ọ pụtara ya n'ọnụ otu na-esi ha erisi ụmụ nọ ha n'afọ na-ataminate arị nwa bọọlụ nwa agasi gị n'ọdụ naanị ya ka ọ dị ya ghe oghe onwede ji lalụ nwa abanye ya arịọpụ everyday onwe miscarriage everyday onwe ga miscarriage nye m onye ihe m chọpụtara na akpa ya Ojionu na ụkachi olee otu unu si chee unu ga-achụfu nwaanyị nwanne m nwoke n'ụlọ nga anụnụ na ebe ọfịs ele nna abụọ nna ele nwaanyị adọ ya ele nwanne m nwoke adọ ya mme m hụrụ nna abụọ nnụ gbabara na nga ka m ji machi nnụwụ ndị okwu na ụka pon eletrik shikwe n'otu bapụ asa bapụgodo asa kwanu ihe m kwuru asị m saa pon eletrik shikwe nọ na main road taa foro bịa kụgbuoro m gị anụ ojiri ndị oriri gị geeti ịbịara nga ime nnụ ngwa laghachi azụ onye lipụrụ gị n'ọbụ nkịta ara elipụla gị n'ọbụ laghachi azụ nwoke m megara m ọnụ n'ụka m na-ekwu nwoke respect nwokwere tebụl manas ikwotem si n'otu elego ka osepụrụ ụwa ikwotem si nnọọ n'otu na-elego chilem n'isi otu elego go nọ lere oge anya ihe yiri nnọọ ozu ruru uru ozu na-enwedo onye nwe nọdụrụ na mọcharị n'ala n'iyi maka chi dịkwa ha aka gị bụrụ ọnụ gbụrụ ụka bịa nga asọ lilili nkọta ọrịa anya bingo ele ahịa rọtọwaila ọ ga m nọ ịhapụrụ geeti enyere manejiment nye gosi ihu gị na-eri ni ke hụ ọnụ bịa etigere ndị nwe ụlọ ụka ụlọ na ịma kapịlarị ya
ịma foundation ụlọ na otu esiri hiwe gwara m ya dimension ekwulesi ebupụ gị nga n'ozu ebupụtara gị na ndụ maka chụwa ga-ebupụ gị n'ozu gị kpọm onye ụmụsi aga m apụ ihe eziokwu ga-ekwuo Chineke ọga m achịlawo m nwanne m nwoke ana m ejirile nna abụọ kpọla nnụ vi olo vi ileji agarị m mma akpọla nnụ sa mbisa maka chi gị kụtụ ụlọ gị kụda ihe a gị na-ekwu ka sa ka sa gị kụda ụlọ gị hụ onye nwụ chama agwa gị ọma nwa ihe nwere ị na-eme gekwerụ ntị ọma nwa ihe nwere ị na-eme gaga na geeti hla geeti a ga bịagide ya ka nga de eletrik gị rapa aga gị nwụọ anyị mara sị ozu nke ga agala gị nọ ngo lekwe ọkwa lefie uniform ndị apams gị na-aṅụ sa akwaga gị uniform chefuo na hotel ọkwara ihe iyi maka chukwu gị zụzụo na kọmpand gị zụzụo na kọmpand kwe hụrụ gị m rank asịa gị kwe ihe ya kwajiri gị n'ubu ị chere ọwa ezigbo rank ọkwa tela ọkwara ọkwa ndị abụka idegarala gị ihe n'ubu m were eze otu echasị aga gị dị rankles ọsọ nnụnụ nna akparịa m ewetachi gọọmenti if not for government ana m iwe banka na ntị isi Indonesia mana m na-ele nwa fine man akparị m gọọmenti nwere ike inye gị ọrụ enye maka emeghasala ahụ gọọmenti ọrụ mgbe gọọmenti ha nọkọta were onye na-asọ ogwogwo nye ya ọrụ akwa gara ranka na ibu kwa ọkwa tela ọkwa agịrị aka ka ọmakwana ihe ọkọga gị na-anọkwasị egị na ranka maka chika were eze beshia gị ya ịdị rankles Ojionu na ụkachi ihe mere na iku na-ejigo ọnọdụ abịalawa. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.